ọ bụrụgodị ebe nna anọrọ nne nwekwara ohere ikwu okwu ike n'isi ụmụ ọ mụtara na ife ahụ mụ bụ nna akpataghị eji akọm ọnụ ụwa eji enede ezinụlọ anyị anya na gị bụ nwa m mụtara ga-akpata nya bụ ife maka na ọ bụ okwu ekwuchi aṅụ iyi na ọ ga-abịa na mmezi. O nwere oge na-adịrị mmadụ n'elu ụwa ọ na-anya n'iru onweghị onye na-asị ya na jisi ike, ọ na-anya n'azụ ndị enyi ya niile agbaragana, ọ na-anya na ezinụlọ o si wee pụta ifele a na-eme ya. Nwanne m nwoke ka m gwa gị eziokwu, ife nna gị ji wee mụta gị na o menweghị ihe o kwesịrị ime dịka nwoke bụ ka gị nwa bụ nwoke megbagba ife ha nna gị emecha ha. N'inere anya na ngwuru gị, ọ bụrụ na ọ bụ unu atani ma ọ bụ unu aja ọtọ ka nne na nna gị nọ wee mụpụta gị, ikekwe ị na-ene anya ndị enyi gị niile nna ha bụ odegwu, ha na-agba moto dị iche iche, ị na-anya n'ezinụlọ gị ọ na-eme gị ifere. Nya bụ ife ekwesịrị ekwesị dịka nwa nke a mụtara, ị kwesịrị ime gịnị? Ịgba mbọ in order to change the narrative of your family. Ọ bụgo na a na-akọ gị ọnụ ụwa, ọ bụgo na eji ihe gbasara ezinụlọ unu ama atụ n'obodo, mana ife anyị na-agwa gị oge bụ na n'oge ọ na-esi ike ka ọ na-ebi, oge ọ dị njọ emesịa ọ ga-adịkwa mma. Si ife ị nwere ike igba eme gịnị? Ịgba mbọ, maka na ndị be anyị sị ka bụ onye adina ọmana ha na-ana. Ekwene ka ndị enyi tụfee gị n'ime ihe dị njọ ka ị wee kpata ego a. Nekwasa chi gị anya. Ọnụ ụwa ọbụla akọrọ mmadụ na-arụtụrụ anya ha aka ịgba mbọ ka ị nwee ike ime gịnị? Change the narrative eji were akọ gị ọnụ. Experience is a best teacher. Mana ka m gwa gị nke bụ eziokwu, ọnụ niile gburu ogiri asọ ka emesịa kpere ogiri lacha. Anapụna mmadụ ihe ya n'ike ka ị were bụrụ odegwu, mana ọ bụkwa ma mbọ a na-agba ka e wee kpata anya bụ ego n'ụzọ kwụ ọtọ, a ga-akpata anya bụ ego. Nna gị ruru unu aja ụlọ, ruru unu atarị wee mụta gị, ga-anọkwa ndụ wee fụ unu enu nke ya akwudo na mbara obibe ya. Mana o nwere ihe m chọrọ ka m gwa gị, gị nwa bụ nwoke, ọ bụrụgodị ebe nna anọrọ nne nwekwara ohere ikwu okwu ike n'isi ụmụ ọ mụtara, ọ ga-agwa gị na echi gị aka mma, na ife ahụ mụ bụ nna akpataghị eji akọm ọnụ ụwa eji enede ezinụlọ anyị anya na gị bụ nwa m mụtara ga-akpata nya bụ ife, na anyị ga-anọ ndụ wee rie akụ na ụba nwa m ga-akpata, maka na ọ bụ okwu ekwuchi aṅụ iyi na ọ ga-abịa na mmezu. Mana gị bụ nwa nke a mụtara na ngwuru ahụ, gbaa mbọ n'ụzọ kwụ ọtọ, nekwasachi gị anya ka o nwee ike ịgaziri gị. Ụmụnne m, ka o be nnọọ fụ. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ sonyere m ma tụsara m ozi m. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara ife nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Mazi-UC. Igbo, ndewonu.